We appreciate you, Eboniwe families, all the way from Otokumako.
tete yolo sola konabi ifezi abuno ina kwaka mbagene no obu wale mbaka tete sibwa vez kwasiyo
so na ka bro bi
Dia bah motor kita nang kwe bro te ma ta hunya boy te ba idi wona motor te ba asina me bute mad na to n'ụzọ ya ebe ma bunye ndan mmadụ rọla lo ka mmadụ na ozugbo Emeka ebu ha na gịnị ka ebe a ebu echi inwe kole which place
Kalita. Onye ọcha so bịa ije. Onye ọcha so bi mechara nata. For USA. Ọnwa dị egwu. Onye ọcha he's African onye ọcha. Where the champion of which you will have to make for $1. I need $10. I need $10. Onye ọcha na anyị na-eche yi. Onye ọcha na anyị na-eche yi. What if $1? What if visa? What if visa? Onye ọcha no. Onye ọcha no. The last time for Gabonagune said that Piakasia Adachi welcome. Because I can learn if it no zapuliche, I should go to win the day. Makania is Zukotaka and Watabuna. I be a Kaiwan na yogo. Late Mr. Edwin Obazioga. I talk I quietly away Mazota. Because Bobu is Sebia, I can well no zapuliche. Ebobu nisi makanene arita women na kanopinine odugotaka makunine nine jugolukana makunine bialo unejeo makanoko mmadụ na akwa onwe nke ma ndị ugbo ndị Enugu agụ ndị ụmụnna ma ndị eke ndị eham APC ndị otokwu ma ndị ụmụada ndị Ezioha ha makunine wukwara n'ụlọ dike ekene mụnụ n'ụzọ pụrụ iche maka na ihe unu nji bịa bụ ihe ọma ọ ka ekwela onye nke anyị Chinelo Group anyị kene gị n'ụzọ pụrụ iche. Everyone, you are welcome to Ifite Mako n'ụzọ pụrụ iche ka Mr. Obasi Amechi si m kene unu n'ụzọ pụrụ iche maka na unu aka o ji aga. Thank you very much ebe ọ bụla ị nọ. Because I am with so many groups, organic groups, Machidodo, Wamako, Simple, Onyune, Wanine Lochanobo. Because those are political, please permit me, come in the Star Progressive Club, Unegeo, the Star Progressive Club, our board member, Nayuku, Omaka Nayuku, Mr. Romanos, the Political. They are all welcome. Kukum is going over there. Kukum, you are welcome, sir. Because no haka, no zapuliche, no haka, chai, daddy. Makanono getel mobile jibo, getel me na take away. You are welcome. Adi kamlu tole mse solmoga ina.
Okay, I'm gonna get now. Good afternoon, sir. Now welcome to Ifite Mako. Now come on now, come here. So I'm gonna go ask the message no bia. I see na Chineke ga-edugo no na na nke ọma. You are welcome to Ifite Mako. Ebe abụọ Mako. Anyị na Mako mmadụ. So before na kita so going Mako. Why? No guys, Siachi. No, no friends and well wishers. You are welcome once again to Ifite Mako. Bike Babuna say Oyibo Sibia. I come down Oyibo. Oyibo, you are welcome, sir. Amado, Owefi Ijeo. You are welcome to Israel. You are welcome to Ifite Mako. Sorry, man, Abu Monye Zioha. I am a little Ndiche na anọkwa n'Ezioha biko. Because any cultural groups not at the building, Chidodo One Mako, Onyune, please get ready. Ebo Abonino, because new Monna, because Kebuno with table, because no, our God is son, Mr. Mechi, Kabenola, because Kebido Nakwa official. Ebo Abonino, because no, Ashim, Nawatambe, Can Mr. Mechi continue one year? So Makobu Nebabunino, please, you honor the invitation. Ibia Kaitiaka make sure that the burial goes successfully. It's okay. Thank you. And so I will overlay technical issue. When no be to bear the loss, please. Makanodirizi, Makanowuna the Wewu. Please, we sympathize with you, the children. Because I know they will sectors for Afamum Mako, APC members. There were sectors. There were presentation. Mr. Romano today. Don't bother yourself. So daddy. Mr. Romano today. Hey. That's all. Mr. Romano to the family, we appreciate you. Of course, I can every family, every friend, and well wishers. The government needs to be I can alone no police chair. Come, it's Bombado. Ofumwa, we appreciate you in a special way. I should win the denominator more than one man. It's Bombado. I don't know what was that also. Nobody. I suppose okay. Now when you don't finish, we will see now. All this
You're welcome to Peter Mako. All kinds of now. Nous appelons Thank you very much. Thank you. I can alone nous appeler. C'est bien. La presente you. If I got a mess back of the lobby, don't keep it. I know one or more. My guy, my member, I don't need a logo. You don't need to be here now. You're welcome. If one man before, me so. Up at table, the other fan. I'm going to let the president come again. If you don't have table, all if you don't have a kind of, I can let them do Mona. No supplement. Mommy, Dalono, I can evaluate. I can alone no by Gaga. Chief, what done, sir? For some time, Bikono, Damkene, Chief Security Officer, the CSO, the Bound Watch, that means I do protected. I do protected. Chief Security, Adiago. Chief Security, welcome, sir. Welcome, man. Igeo. I can afford no police before you. When you go on the Macadia, they really carry. Okay, you're welcome, sir. Igeo. Senior man, welcome, sir. Because any of us yoga, Abu Boneba, Buloneba, no kissing. Don't give Santiago can create their awareness. I feel alive. Okay, say. Those of you that I make it in that and my guy. Okay. That my guy go here. The guy is going to be all the way from Archie. I can make cool no supplement. Linga bunda famum mako. Linga famum mako ndoko. Hatolega ye presentation ndogo from afamum mako. I can alone no supplement. Ito gafuero. It's all right. You're welcome. Nagunese, Nogo, everybody new. Educamoto Buteni, Linka, Wadawalo, Fumao, Wadika kitchen, Unobu kitchen, Unobia. The whole kitchen is the Biadabi. Me say, my God, why are you in the motel? Walk where I can hello Matao. You are welcome. Okay, no one man na going here. Why? Let Mr. Eddie Obajoga Owelongabase Oya Melu Makunele de Vieba Tata
Kakwali Ugwe Pazo, because late Mr. Eddie Obajoga also kwenye me na Mako Progressive Club of Mako Incorporated. I thank you. You're welcome. Kunu neri. Uta kunu gisi Chineke radinye kunu. Mmaji pulu mmaji. Makanono bial kunu kwado. Mwa memba uno. Ozugbo mfulu ọga ya ka m ji maa na na-ebu kichin. Ebe a ka m ga-abịa nọrọ na. Ndị mmadụ akarịa na tebụl. Anyị kenele unu. Haya Mr. Mitchell Obasi, tebụl gị jụrụ eju. Appreciate every one of you. Thank you. Nda bu kitchen bia nda manga kwa eba o hawala bia eba kenene kitchen onu makana kitchen onu jugu chidodo wa mako aina fukwa gi biko please eba bunino make yourself comfortable please ndi chinelo group biko onye ọbụla na-akụ ngaji n'eze maka na ọ bụ na Mr. Eddie Obajoga ya onye na-eme akala unu bụ aka akwala unu onye ọbụla riri egwu ihe. We are thankful Chineke nyekwa unu mmụọ ebe ọ bụla o si pụta anyị kenele unu ndị ahụ nwanne ndị ahụ ọdụokwela ize biko anyị na-eme expect the arrival of Okiti. I went electrical for no more. Thank you, no more. We appreciate you, no more. We thank you and we appreciate you. Hasim Kenono, no Zapulete. Because belonging down, Adachi, you thrill us. Makanobelo Gaine Nemo, Ninkomo, expert here. Another Hana here.
ekene m gị n'ụzọ pụrụ iche ọgụ abụ kichin so ọnụ abụ kichin na-abịa. It's a privilege here once again. I can elendo ko n'ụzọ pụrụ iche ekenekwanụ ndị ugbo ọkpala precisely. I can elonu. Thank you very much. Mr. Edwin Obazioga Kinelonu n'ụzọ pụrụ iche ma ndị Enugu maka I can ekwelonu Chinelo Group I can ekenonu saying so. We are thankful and we are grateful. Bikebo Abunino I can elo n'ụzọ pụrụ iche Mandekpa Mandu one night, in Bialakana, no one name, Mr. Edwin Obazioga. I can alone no the police. Adaki Kola Iwo. I like him. Oh no, I'm kitchen. Adai why? Appreciate you. All the way from I can evaluate no supplement. Well, not that What's it
Members, Father Condolo, with our brother, Mr. Major Matebo, the secretary of Makuyu Association. Father Condolo, with Mr. Major Matebo. Makuyu Association, Honorable GYA. Makuyu Association. I can alone know Sapulete. I can know about the strength of the community. Mr. Solomon of the administration. And they are going to the table to file just for one of their members, Mr. Mitchell Massey. I have control over the team. Mr. Mitchell Massey, Malik Soray, the secretary, Makoyo Association. I can alone know the
mana ọ bụzi na onye agwa n'okwu ọ bụ n'okwu ebubo ọ bụ n'okwu ezi kweke ka dị kedu ibe na-abịazi n'ọgbọ a anyị kenele unu n'ụzọ pụrụ iche kedu ife na-abịa n'ọgbọ aka m na-ajụ na-adị ọgwa ịnị ya Daddy nwa rental na-adị Daddy nwa aka dara ka n'obi ya abụrụ ụlọ senior man you're welcome sir ihe enekwalụ m adọbi ya ọ ga-esi mmịa n'ụwa ga-esi mmịa n'eluigwe akpọrọ eke mma ọzọ n'igbo onye ejiji ibe nwoke eme ọgụ ọnụ ekwu ụlọ ezi oyi oke ifete ezigbo mmadụ azụ mmeri jebe na-ejibe okwe gị isi were ụnyala isi amazi ndị igbo oke mana ogede ya ọzọzọ ejiri ya debe adịziri igwe nkiri ezigbo nwanyị giri onye mụ na ukedu gozi nganụ ọrụ mụ ha okwe kwuru kwuo n'udo onye mebere na-ado n'oge bidoro n'ụlọ mmanụ ị na-agwa ka ọ bụrụ n'oge ọbụkọ ọbụla osi ezi oyi gaba agaba ọrụ mụ ha ezi oyi gaba agaba ọrụ mụ ezi oyi gaba agaba ọrụ mụ ha anyị na-atụ kedu ife nọ n'ọgbọ ọ ga na-abịa na-abịa n'ihu na-abịa n'ihu na-abịa n'ihu kedu ife nọ n'ọgbọ kedu ife na-akụ nọ n'akụkụ spika ya ka anyị na-atụ ọkụ ọgbọ dị fuu o nwere otu ihe a si eme so sigodi ihe anyị mfe gbaa shot anagwagazo na mido ọnajiji ganakonono ọgwọmụlekuli ezi oyi oke isemenu azụ ndọrọ ijebe mejebenu okwe gị isi wele ụnyala isi amazi ndị igbo kedu ife dọbazila anyị n'ọgbọnụ kedu ife kwu n'ọgbọ ka nna ajụ lele kedu ife nọgoro na Ghana must go kedu ife nọ n'igbe Ghana must go ka nna ajụ ọ bụ egwu nọ na Ghana must go ka ọ bụ oche nọ na Ghana must go kedu ife nọ na Ghana must go anyị ka na-ekelekwa I'm
ya kwale ka sele na enu mmiri. Ade ka kwale ka sele na enu mmiri. Amma na fa mu. Ese yo kisi. Apozo ni ikoto. Adama ni ni mo foma. Ama mo bo. Adama ni mama. Adama ni mama. Mama no mama. Ada esera. Oya. Oya. Apa
Agora que nós vamos, olha a gente, vou pedir. A família é o ego. O muito ego nada. E tudo é ego nada. E o livro não é ego cacho. A baratinha. É que logo lá que eu vou pedir novo. A pilha com a gá. A pilha com a uo. A roupa na nequiri. A pilha nem é tempo. Olha o mundo nada. A pilha nem é nada. Tá de novo que né? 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 Ọgbọ́nsù kìí fi ẹ̀wọ́. Asọ́ni ọgbọ́n sọ̀kọ́ kọ́ ẹ̀fọ́ náà ẹ̀fọ́ àbọ̀ wọn mi yọ. Bọ́ọ̀dù kò fà mí nù. Bọ́ọ̀dù fà mí nù. Bọ́ọ̀dù fà mí nù. Bọ́ọ̀dù fà mí nù. Ọ̀pọ̀ ọdún bí wà kọ́ àwù. Bọ́ọ̀dù fà mí nù. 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 This one, as it be, Nanyash. As this one be, Nanyash. Yes, yes, let us know the big Nanyash.
We appreciate you, Eboniwe families, all the way from Otokumako. I can alone know Zapolite. Upon Madonna, go with you, Senior, Daddy.
na wade buloko maga maga ko ntanu huru mala mabunduka eme buleki butu maga na bodi ntanu wego mo daga bida bogo jake wonde onoko ndide eme no anta to mahu abale bu mjege bowe ni manabu na wade kene no magati wode wade ku bigo MC bigi no so anti opo na wade ke heburo ai na eme no ku se magani wade wabo ye mo ku jibu ne ya no maga ebe buru ye mo ku tana tana ho ba baba ba ya ho magani gbe ina tani wabo ku je oja ko tana ho ne wada ko da gi te ho ko maga madu ni bona no ba go ho e ko wone mbo ba bo tu ne da jambu maga ma ba da je what do you want on bi ba ko da mo nda bi ba ni da be ha na ta na ta what do you want on maga wa de wa ba go ta na ba ba ha ra ni what do you want bi ba ba ko da mo di wa da be ya ra ba ko no wa be he ne ebu ni we abi ma ba na mo do nda wa mo ta bu wa do pa la maga wa da be gba na je la no la ta ko bu do di ya bo bu no abu no ba ko na
ndị dogo mmako mmako bịa maka na ọkwa mmadụ na-akwụ ọnwa nke ya ewekọ ndị otogbo ụzọ pụrụ iche ka anyị ekele ọnụ ma ndị ezi ọha onye ọbụla si ebe o si bịa anyị kelele ọnụ Mr. Amechi Ọbasi kelele ọnụ n'ụzọ pụrụ iche ọmụ egwu n'iwe na gaba na ọgbọ all the way from Otokumako egwu n'iwe titiela ya alụ anyị kelele egwu n'iwe n'ụzọ pụrụ iche we appreciate you. We are still expecting the arrival of OPC. Orelobe, Nagawuchi now. Agabiana, Tanzania, Womani. Aina Pokea. Yes, so Mr. Anthony, I have Chairman, Senator, Capital Club. Thank you. The show that gets ready. I owe you
Jehovah doesn't buy me jam. What that's not a regular man. She is lucky, not a regular man. Or high star. What I go, they got 4 regular buffets. I want to go outside the bar. One leg. Wire. Okay, mom. Higher. Oh. Okay, man. Come up as you go now. Let Mr. Edwin Opashoga also Nifanalo Aya Kaite Mifa Monwayo Igazo okay, Semia. Just a minute, I can't say anyway. Apete. Wayo. Dudu yaya. Aina mia. Na pensianalo. Nukumo. Aina no bakona ha. Ora no balo ndudu. Obashoga. Ebuko Obashoga. Sympathize with you too. Now. We condole with you. They do. It's
mmadụ. Let's go. Agaghịlụ aga azụ. Tinye nwa ezigbo mmadụ. Ebe na-akpọ n'igwe.
biko megoro ka ọha na eze mara afa gị na onye bụ ọ ga-adị gị mma o okay biko megoro ka ọha na eze mara ife jikọtara unu na mmemme a na-emere ụbọchị taa bikọs anyị fụrụ kunu si wee bata n'ikem wee fụ kunu si wee chapụ achapụ n'ụdị pụrụ iche sị ka ịwa ọdọ ọha na eze ndị otu unu bụ na ife mere unu ji nọrọ ebe a anyị bụ ndị Star Progressive Club ya ji wee nọrọ ebe a maka eji ọbata oge anwụrụ onye otu anyị so anyị si ka anyị bịakwa ihe dị ogbu ikpeazụ na mbara ma kasị unu obi sikuru hapụ ịbakwa dịka ndị na-enwere olileanya anyị mana igwe niile na-aga n'ụzụ ọnwụ bụ ụgwọ ya ọbụla ji ọ ga-anara mkpụrụ obi anadịwa n'aha Jizọs oge ọ dị ndụ ka o si ebi ndụ unu na-anọkwa ọfụma ọ bụkwa ezigbo mmadụ ya ọ bụ ezigbo mmadụ ọ ga-adị gị na mma oke afọ m mbụ unu gba wee sị na unu zuru ka eme na-asụ dịka unu ji na ọ ga-adị unu na mma n'aha Jizọs ọ nwere ihe nwere ịgwa ọha na eze na mmemme a unu bịa ihe m nwere ịgwa ọha na eze nwere ekele m Chineke ka ụbọchị taata si wee dị mmemme gara n'ọfụma anyị kelere Chineke na nwa onye ya na ibe soro anyị mere ya n'udo wee gbasakwa ekele m unu ọwa ihe na-eji ofe ka o mere ezinụlọ ma ha mesịa mmemme a na-ayọ Chineke o wepụrụ ọnwụ mberede o wepụrụ ha ọnwụ elu elu ka o were ogologo ndụ wee gbaa ha ume ehighị akụ akụ ya enwe n'aha Jizọs Kraịst amen biko chetagodo anyị afa ga nwa ọzọ afa m bụ Anthony Ojiekwa chairman Star Progressive Club ọ ga-adị gị na mma nwere afọ a na-etu gị etu Ade Igubos na-ekele gị o the whole Bose Empire Media na-ekele gị wee na-asị na ọ bụla bụ mmanụ bụ nkwe na-asị ide ka iji ya na-ebe na-asị na mmemme ahụ bịa taa ihe ọbụla bụ ifuru tufu na mmemme ọ bụ ego ọ bụ taịm ọ bụ okwu ọnụ ọ bụ iji okwu na Jehova ga-agọzi unu bulie ụlọ elu kwụghachi unu mmadụ kumanye n'aha Jizọs ekele m gị o ọ ga-adị gị na mma onye isi ekele m gị o biko bịanụ ka ọha na eze mara mkpa gị na onye bụ afa mbụ Romanus Ude esi m ụghacha ikike mma ọ ga-adị gị na mma o afọ nke ọnọdụ unu si wee chapụ ebe a na ka unu si wee bịa n'ikem wee si na unu zuru ka eme si ka ịkọwagodoro onye nwere bụ oke mmadụ n'ebe m nọ ọnụkwu ọgọ m nwoke ka ọ bụ ọ na-eme m ọfụma ya mere m ji bịara ebe a dịrị ụmụnne m dị ka anyị bịa kwanyere ugwu ọ dịghị izu maka na ọnwụ ya wutere m atụrụ m anya na ọ ga-anwụ mana ana m ekele Chineke na onye ọbụla ndị bi ebe a ka oge ji nwụrụ na so anyị bịara ebe a ka anyị kwara ugwu ikpeazụ maka na onye nwụrụ anwụ ugwu ka a ga-akwanyere ya ekele m unu a sịrị ọgọfụchi onye ọ bụrụ na unu ya adịghị aga ọfụma mgbe ọ dị ndụ na ama mbịanụ wee na-asị na Jehova ga-anara mkpụrụ obi ya na ndokwa n'aha Jizọs na mma bifo anyị wee bịaba ọ na-emesi ihe ike na be anyị ọ bụ ezigbo ọgwụ anyị nwoke ndị mmadụ agbagwa ezigbo ọtụtụ ama n'isi asị na obiri ndị ọfụma na ọ bụ ezigbo mmadụ anyị wee na-ekpe ekpe sị na Jehova ga-anara mkpụrụ obi ya na ndokwa n'aha Jizọs amen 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 o nwere afọ a na-etu gị etu afọ m bụ Romanus Ude onye ụghacha ikike mma ọ ga-adị gị na mma Igubos ekele gị o wee na-asị ide ka iji na ndị Igbo bụ onye na-eme ọfụma ka ha na-asị ide ka o ji wee na-asị na ife ọbụla bụ ifu ntufu na mmemme a na Jehova ga-esite na ya wee bunye unu elu ọ ga-adị ka ha jekọ nchu na ezinụlọ unu Jehova ga-emepere unu ụzọ tọrọ atọ ịfụna zuru oke na ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị na mbuli elu n'aha Jizọs ekele gị o ọ ga-adị gị na mma
ise ekele m gị biko mee ka ọha na eze mara afọ gị na onye bụ afọ m bụ Ogbuefi ekele m gị afụrụ nke unu si wee bịa n'ikem wee si na unu zu ka eme na-asị ka ịgbagodo ọha na eze ndị unu bụ na ife mere unu ji nọrọ ebe a ihe jikọta unu na ezinụlọ a na-eme akwamozu tata anyị nwawo ndị Enugu Abụachi n'Ujiri Bakoko gọọmenti anyị bịara ebe a anyị bịara dịka ndị ọrụ maka na nwanne m nwoke that is the son of my uncle late Ogbuefi Francis ihe mere mma ọdụka nwunye nwoke m wee ekene ji ọkpara onye agara ka ọkụkụ ọkụkụ anyị bịa lụta nwaanyị taa a na-akụchi na-asa ọchị na-asa ahụ ka papa ya nwụrụ anyị wee so na anyị na-abịa anọnyere ha dịka ndị ọgụ ọ bụrụ na enwe ụmụ anyị bịara anyị batara dịka ndị ọgụ si aba na anyị chọpụtara na nwoke ahụ wee chukwu mmadụ maka na ọ bụrụ na ịbịa na akwamozu ya tata oge ihe niile ji aga nke ọma esi akwa ezigbo mmadụ akwachapụ ya oyi akwachapụ mmadụ nwoke onwe ọ bụrụ na anya kịta na nweta na ọtụtụ n'ime anyị dozi ebe a ọ nweta ọtụtụ ihe achịcha ihe achaghị gị ihe awa akpa mmepe kịta na anyị ụlọ akpa ọchị na-asapụcha ihe ndị a niile ya na ndị ha dịkwa n'anya ọfụma maka na ọ bụrụ na anya ịhụ na-asị onye ọbịa n'olu ịma na ihe ọjọọ wee gba aka ube mma ọ ga-adị gị na mma Ogbuefi jide nke unu ji na ndị Igbo bụ onye na-eme ọfụma ka ha na-achite ka o ji wee na-egbe ebe na-asị na mbọ niile unu gbara mmemme azịnụ karị na unu si wee gbagharị ọ bụ ụkwụ ụlọ ọ bụ taịm ma ọ bụ iji ụkwụ ọ bụ ego ka unu tinyere na ji ọ ga-akwụghachi unu mmaji kwuru mmaji n'aha Jizọs ọ ga-adị gị na mma ọ ga-adị gị na mma Ogbuefi o nwere ihe ọzọ dị gị n'obi nwere ike ịgbu ọha na eze ebe ụwa ka o si maka na anyị na-ekpe ekpere m ọwụra asụ papa ha aka ikwu mmadụ otu a ka ọ dị na ọnwụ papa ha nwụrụ a na-emechi ọtụtụ ọnwụ mkpatakwuru na ezinụlọ a na-awụchi masị ha mgbe eselebreti ụdị ọnwa kama na ihe ọzọ bụ anyị ma abịa ahịa ebe ahụ ụbọchị anyị ma abịa maka a na-agba nkwụ nwaanyị a na-eme ụlọ a na-emecha dedikeshọn ihe ndị ọzọ maka na amarụ mbọsị anyị ga-anụ nwaanyị ebe a mbọsị ahụ ọ gbanwe so ihe niile na-aga n'anya nwoke a okokuru ọha ndị nwoke a nwụrụ anyị kelere ezinụlọ na-asị ọnwụ na ha chọwa udo abata n'ezinụlọ ihe a na-agara ha n'ikpete maazị na-apụta na ọnwụ papa ha na-emepe ụzọ ere ha kwapụ papa ha akpachapụ oyi na ọnwa ya ga-emepere mgbe na-adụ ha anya onye enweghị ihe onye agbaghị moto onye enweghị moto onye arụtaghị ụlọ ọpụta ihe agba ekpere Ogbuefi ekele gị Igubos na-ekele gị the whole Bozan Empire Media na-ekele gị wee na-asị na ọ bụrụ na ịbụ mmanya na ịbụ nkwụ enu na-asị ide ka iji na-asị na mmemme a ga-adị ka ha jakọnchu na ezinụlọ unu mesịa mmemme unu ga-afụ ihe dị iche ihe ahụ na-ekweghị nweta Jehova na-ekweghị omume Jehova ga-esi na mmemme a wee mere gị n'aha Jizọs ekele gị
Mommy from now, mommy I can angle. Hey, mommy I can angle. Now what for you? Chop one, chop two. High star. Yeah, wow.
Biko mee ka ha na-ese mara afa gị na onye bụ. Kachukwu chọọ ya afa mbụ Amaechi Ọbasi Jacob. Ọ ga-adị gị na mma o. Biko mee ka ha na-ese mara ife jikọta gị na ezinụlọ a na-eme mmemme taa. Ihe jikọ ọbụla ha bụ na ọ my father ka a gwara taa. Site na amara Chineke ọ mma ọmalị ya. Ya dakọrọ ọbụla ụmụnne m. Na mgbe ana m akasịgo obi sị ka hapụ ịba akwa dịka ndị na-enwere olileanya n'ịma na ọnwụ bụ ụgwọ onye ọbụla ji igwe niile na-aga n'ozu. Ndị mmadụ agbụgbọ ezigbo ọtụtụ ama n'isi wee sị na obiri ndụ ya ọfụma anyị wee na-asị na Jehova ga-anara mkpụrụ obi na ndokwa n'aha Jizọs. Gbagoro ọhala eze ka obi dị gị taata unu mere mmemme anụwa. Obi dị m ụtọ. Ihe mere obi wee karịcha m ụtọ bụ na anyị mere mmemme a udo na-enweghị nsogbu ọbụla. Onye ọbụla nwere onwe ya obi aṅụrị tata. Ọ ya mere obi ji wee karịcha dị m wee ụtọ. Ekele m Chineke ka o si wee mee ya. Ọ ga-adị gị na mma o. Anyị fụrụ mbụ n'ụgba wee fụ na mmemme a bịara na mmezu wee na-asị n'ozu ka eme na-asị ndekọrọ ji na ọ ga-adị unu na mma n'aha Jizọs. Wee na-ekpekpe na-asị na mmemme a ga-adị ka aja ka ochu na ezinụlọ a. Unu mesịa mmemme unu ga-afụ ihe dị iche. Jehova ga-esi na wee mere unu amara ihe dị ụkọ na ezinụlọ unu Jehova ga-emeri ya unu n'aha Jizọs. Ọ nwere afọ a na-etu gị etu. Afọ m bụ Amaechi mana ndị mmadụ na-akpọ m Mechanin. Ịgụ bọọsụ na-ekele gị o. Dị ụbọchị mpaya na-ekele gị wee na-asị na ọ bụla bụ mma ndị bụ nkwu elu na-asị ide ka iji na ọ ga-adị gị na mma n'aha Jizọs. Ekele m gị o. Ọ nwere eze dị gị n'obi nwere ike ịgwa ọha na eze. Onye ọzọ m ga-agwa ọha na eze abụghị onye ọbụla ọ bịara ya dibe nọ ndidi ka eji eso na nweghị ihe wa abụ Jos anyị na-agafere agafe onye ọbụla nwere obi onye achọrọ nwanne ya okwu na ụwa bụ nwayọọ nwayọọ onye enweghị ọtata eji ọka ga-enwe ọ ya bụ ihe m ga-asị onye ọbụla nwere obi Mechanin ekele gị o wee na-asị na ọ ga-adị gị na mma o. Ọ ga-adị gị na mma. Ọ na-ekele m gị o. Biko mee ka ọhala eze mara afa gị na onye bụ. Aha m bụ Adaeduru n'Ọbasi Ụga ya ka eji mara m na mma mana abịa na-achị abụ m nwunye Ekene Ọdịka. Ọ ga-adị gị na mma o. Afụrụ m bụ unu gbara mmemme a wee sị na unu zuru ka eme na-asị ojide ka ujiri ọ ga-adị unu na mma n'aha Jizọs. Na mgbe ana m akasị gị obi wee sị ka hapụ ịba akwa dịka ndị na-enwere olileanya n'ịma na ọnwụ bụ ụgwọ onye ọbụla ji igwe niile na-aga n'ụzụ andị ndị mmadụ agbụgbọ ezigbo ọgbụgba ama na isi mpa na obiri ndụ ya ọfụma anyị wee na-asị na Jehova ga-anara mkpụrụ obi ya na ndokwa n'aha Jizọs. Gwara ọhala eze ka obi dị gị taata. Ekelekwa m Chineke maka na ama m na ọ bụrụ ihe dị ka aha ole na ole gara aga ka a kwarọ nna m ana nwe ihe ọbụla m na-emete mana ekele m Chineke onye mere m ka m bụrụ onye ka nwaanyị kwesịrị ịkwụ wee bụrụ onye kwawuru nna m Chineke mere ka ekele dịrị ya mana sọsọ Chineke maka ọ bụrụ ọbụma Chineke amaka si ga ekele dịrị ya obi dị m sọ aṅụrị ọ bụrụ onye debere ebe taa ka obi aṅụrị kpara onye ọbụla obi dị m sọ aṅụrị ana m ekele Chineke si aka ekele dịrị ya n'ebe ọ kacha elu. Amen. Ọ ga-adị gị na mma o. Ka anyị na Jehova ka o mere ezinụlọ a unu mesịa mmemme a unu na-eme taa. Ayọ m na ya bụ ka azụ mkpa m karịa ibu ya mma otu ọgwụgwọ ihe na-emebụghọ na be ya mgbe ọ dị ndụ ka o bido wee mewe ọ bụ na alụbụghị ụlọ na be ya mgbe ọ dị ndụ otu ọ nwụrụ bifo ọnwa ịtọ n'ihu na ka ebido wa foundation nnekwu ụlọ elu ahụ kara aka na be nna m karịa ọnọ nke a moto na-agbada n'ala mmadụ ebiri n'elu ya ka m na ya Chineke ka o mee dịka mkpa m ukwu ka azụ ya karịa ibu ya mma. Amen. Ọ ga-adị gị na mma o. A sị m na ọ bụrụ na ịbụ mma bụ nkwụ elu na-asị ide ka iji na ọ ga-adị gị na mma na ndị Igbo bụ onye na-eme ọfụma ka a na-asị ide ka ha ji ya ọ bụ nsị na ihe dị ha duru mee mmemme ma mechapụ ya ihe ha jere aja were asị na ọ ga-adị gị na mma n'aha Jizọs. Ọ nwere afọ a na-etu gị etu Big Mommy. Ịgụ bọọsụ na-ekele gị odi Hope Empire Media na-ekele gị wee na-asị ka ọ nwere ihe nwere ịgwa ọha na eze ndị bịara ebe a tata na ndị ikwu na ibe ị nwere ike ịgwa ha
bụ na onye mụtara nwa ka ọ na-agbakwa ụta friends and well wishes eju ebe niile onye ọbụla nke hapụrụ ihe ọ na-eme na be ya wee bịa iso anyị wee kwa mkpam ihe ọbụla nke ọ na-achọ na Chineke ga-enye ya Chineke agaghị ekwe ka a na-akụkọ ọjọọ n'isi ha ụkwụ ha ji wee bịa ebe a ka ha ga-ejikwa wee na ka ha na-arị ihe ọbụla nke a na-ene anya n'aka Chineke nyekwa ha chanị n'otu n'otu n'aha Jizọs. Mami ọ ga-adị gị na mma obi ana m asị na mmemme a ga-adị ka ha jakọ nchu n'ezinụlọ na ajọ ga-esi na wee bulie ụlọ elu ihe ndị a niile ihe ọjọọ ọ ga-emeziri gị asị na mmemme a n'aha Jizọs ekele m gị ọ ga-adị gị na mma Onye ọbụla na-enwe ahụrụ, ọ dị na mmiri si na-atọ,